O nwere vidio m fọrọ na-agbagharị n'ihu akwụkwọ a na-adrag nwanne anyị nwoke Mmirienweilo ọkala akwụ. That video ahụ drag bụ ha drag gị for almost 3 days. Wee sịrị ka nje ka m watch ya vidio ka mara ife mere eji adrag Mmirienweilo ọkala akwụ etu a baya ife o kwuru nnụchatara. Ịma na anyị chọọ drag mmadụ, ị gbaa mbọ gechaa the video, gee from beginning to the ending. I wee mara ebe onye ahụ si arịpụta, wee mara ebe ị esi drag the person. Ọ bụrụ na mmadụ posturu video, ị ghọrọ ya enu because o nwere ndị dị good ada watcha video watcha. Just ha watch ha n'obere, ha nụ ha na nke ahụ ha achọghị ịnụ, ha grab ya were ya drag by the person. Ha achọghọzie ma the outcome mere onye ahụ ji wee kwuo okwu ahụ. Agara m through that video, gacha through that video, gee ya gichaa ya ọfụma. Nwanne ka m gwuo na eziokwu aha m ekwue ka m were mete mmadụ mma, amarọkwu mmiri ọkala akwụ 1-on-1, mana ana m agwa gị ya n'eziokwu adụ agụgọ. Onweghị okwu ọjọọ m fụrụ Mmirienweilo kwuru ebe ahụ. Fe niile Mmirienweilo kwuru ebe ahụ pure truth. Ụmụnne m, ka m hapụdo n'ụlọ ka ụnụ wọchị ya kọmentị Mmirienweilo ahụ. Wọchị ya na ya obere, ọ hụ na m meprecha ha ncha. Wọchị ya dị obere ka anyị wee chighata. Ibe bụ nsọ bụ ibe dịịrị ndị ichie. Na nwunye m gbalụ n'ile abụrụ alụ. Nwunye m gba n'ilo nsọ m ka ọ bụ nsọ m na ndị ichie ebe nna m. Nsọ chi m ka ọ bụ. Anyị ga-abịa, nwunye m ga-abịa bịa yọọ ndị ichie ebe nna m agbayalị. Ada akpụli ya, ada achọ ndị na-akpụ alụ ka akpụchapụ alụ na ọ mere alụ. Na ọ bụrụ alụ. Mgbe gba gị sị gị na ife ọzọ bụ alụ. Chetakwa na m gwa gị bifo mbanye ebe a, because ebe a ụnọ na wọta fie too much ụmụ nwoke. Nwunye gị ịgba n'ilo ga-egbu gị maka na ọ dara iwu ndị ichie, daa iwu chi gị, daa iwu gị. Maka na ọ bụrụ ọsọ gị na-anụ nwaanyị mgbe ị na-anụ nwaanyị. Nwunye gị gba n'ilo wee wetale gị, wee bata wee sie nri wee nye gị. Ị chọpụta na ọ gbalụ n'ilo. Even without you amarọ, ma mgbu gị without ngụ nwa amarọ. Ife ọ ga na-eme bụ na ọ ga na-aya gị ọya, na-enye gị sign. Ị na-alọ ajọ nlọ dị aṅa. Ị na-afụ biznes gị, ọ na-enwe problem na nwunye gị na-agba n'ilo. It's not a ticket to ụmụ nwaanyị gbaba n'ilo, kama na ọ bụrụ alụ. Na nwunye gị tụtara ime n'ilo abụrụ alụ. Nọ nsọ ka ọ melụ. Ana nsọ bụ ọnụ ka e ga-eji wee kwu ya si na ọ bụrụ ọzọ ndị ichie ba agbayalụ na ọ bụrụ alụ. Nwunye gị la nwoke ọzọ iwee chọpụta na ọ na-ala nwoke ọzọ, iwee malụ osie nri bunye gị gbayalị ya na ọ yọrọ gị kpọọ ụmụnna kpọọ fada yọọ sisi gbayalụ na o jego confession si gbayalụ na ọma mmezi ọzọ ịgbayalị ya. Ili eli osiri nri abụ ga-egbu gị. Na ebolo son of the soil, not for everybody. Remember, not for everybody. O ga-egbu gị, o ga-eme gị ya gide ọya. And ka o ji gị ka o ji your first son amara free from this very thing. Na ewu ka ọ ga-eweta, o weta ewu eweta ọkụkọ. Ewu na chi gị maọbụ ndị ichie, then were ọkụkọ. Ọ bụ na ewu ka igbulu na chi gị, iwere ọkụ je na ndị ichie. Ọ bụ na ọkụkọ ka igbulu na ndị ichie, were ewu je na ndị ichie. Iwere ewu je na chi gị, o ga-ebu ọjị n'aka. Were ọnụ ya dagwa eme mmadụ force. Then agbalụ m gị imene mmadụ accuse na ọ dị gị ka ejiri ọ dị ka ebe ori. Isi onye abịa kwụrụ onye kpụta ewu, ojeje kpụta ewu ka udo wee dị. Mana ọ ma na nwere nwoke ọzọ kụrụ ọsụlụ ya, oje kpụta ewu ka udo wee dị. Sị gị na gị gbayalị ya, okwu ya na ndị ichie, okwucha na ndị ichie cheki ya, o wee bụrụ na ọ gbara n'ilo ndị ichie ejide gị, mana ilile ọghọlị ya ga-ejide gị. Many people obi na-aba mmụọ. Ndị mmadụ eche ka isi eche na ọ dị mmadụ ka ọ dị mmụọ ụwa agụsịa. Ndị mmadụ eche ka isi eche, yuka ịma mbụ mmadụ ebibo ịchọ ka ndị isi akwele gị. It's not done anywhere. Then another thing wee bụrụ na mụ gwara gị ibe bụ alụ, ibe bụ nsọ ana, nsọ chi gị, nsọ ndị ichie, nsọ chukwu bụ alụ, bụ na igburu mmadụ, bụ na ijele na alụsị ka ezu ori na alụsị na alụ ka ọ bụ na ya akpụli ya alụ. Izulu ori na alụsị, onye na-ezu ori ga-akpụ alụ. Then nwee gba gị sị gị na ibe bụ nsọ mmụnwa, nsọ m, ọ bụrụkwụdị nsọ ndị ichie, ọ bụrụkwụdị nsọ chi gị. Agbarọ gị na ọ dị mma gị ga-amebie, kama na m na-agba gị na nsọ adịrị akpụli ya alụ. Mpụ na onwe nugo ebe ọ melụ, akpọta ndị na-akpụ alụ sisi kpụọ alụ ya. Ị kọmentị ya gwa m ebe ọ melụ, akpọta ndị na-akpụ alụ, ndị nri, onye nri, ọ bụrụkwa ndị mba ọzọ jelu nri.
jenọdụ naturalize ya size na ba bụ nri ndị na-abụrụ son of the soil nri ijeje gbaba je n'obi ndị nri je gbabasị babịa pụọ alụ babịa pụọ ọlụ gị alụ ọ bụ na onwe ga ebe nụrụ va kpụrụ ụdị alụ a na mmadụ dị n'ala ọgụ ya nwaanyị akpụ alụ asịrọ gị na ọ dị mma asịrọ gị jee mee ya kama na ibe na-agba gị bụ na ibe adịghị na-eche na ọkwa alụ ọ bụrụ alụ kama na ọ dịrọ mma asịrọ gị na ọ dị mma ọ na-asọ ntị oyi ọ na-agba ntị wụka mmadụ dị n'ala ọgụ ya nwaanyị abanyekwala m wee gwa gị na ebe okwu abụ si wee banye bụ na m gwara gị sị gị nneke n'ive ya nụnwa ife ilile na alụ na ọ bụrụ alụ sị gị na mmadụ nwere ike ịnụ ụmụnne na-abụ anya ndị ụka na ntị ndị ụka ọ dị ntị njọ mana traditionally ọ dịrọ ntị njọ o nwere ike ọ bụrụ nsọ nwunye gị na nwunye gị sọlị ya nwunye gị alaikiri ya does not make it alụ mmadụ nwere ike ịnụ ejima na-abụ the same blood ejima ịbụa ka mgba gị ka ọ dị etebe n'aka ejima ịbụa enwere m ike ijeje nụ ejima nke nụcha nke tụma nke ọzọ na-akpakwa agwa ọfụma je nụkwa anya ọ bụrụ alụ nsọ nwunye gị ka ọ bụ donje ọ bụrụ nsọ ndị ichie ka icheta ikwu ebe anyị si wee baa ọ bụrụ alụ na mụ bịara bịa nụọ ụmụnne na-abụ two siblings ofu nne na ofu nna ụmụ nwaanyị na-abụ na the same family sị gị na ọ bụrụ alụ nwee tụgharịa wee sị gị mana nwaanyị ịdị na ụmụnne na-abụ na be di ya bụ alụ ọ bụrụ m debere the law. This is the law of the ancestor. I'm just putting it to your notice for you to know. Nwesi ebe a wee gba gị sị gị even na onye dị n'ala ọgụ ya nwaanyị na mara m nugo the story onye dị n'ala ọgụ ya nwaanyị mana ọ kpụrụ alụ ada akpụrụ ya alụ ụnụ ka ị ga-ejikwu ya ọ baala ntụ wụka nwoke Nnewi bife na-akọwa biko ọ bụghị vidio anụnwa bụ dị mee vidio Mmirienweilo mere ndị mmadụ ji adịra gị ya nke ọ mere kịta o megharịzi ya emegharị duto na ndị mmadụ kpụ ya n'ọnụ vidio nke izizi o mere eji adịra gị ya ọ pụtara wee kwuo wee sio na ọ ga nwaanyị bịa ọmụ wechawa ya anya na ya ala ya ife a ka o kwuru na ọ bụghị nsọ na ọ bụghị alụ ndị mmadụ wee dịra gị bịa o wee megharịzie nke efuru kịta jee chọọ dị mee vidio o mere ka i wee maa na ife o kwuru na okwutere eko na okwuteghie ka anyị hapụ ka ịkọwa ife chọọ ịkọwa ịwọchịtụrụ ya bi ka m gwuo na eziokwu ịma na some people amụghị na onwe na-enwere alụ nwee nsọ some people na-akpọkọta alụ na nsọ ofu alụ dị iche nsọ dị iche ntu a nọ na enwere m nsọ ọ dịbịa ka mbụ jụọ ese adamezo omemezo mgbe m nọ Naịjirịa onwe onye na-agwọ ọrịa mma anaghịte nkobo n'ọka ma ngwụcha gị ọdụ gị mma ịbịa kene mmụọ gwọrọ gị ife anyị nọ ife ahụ n'ihu akwụkwọ ọwụla asị ka m na-ekwu so many people ndị ntịrịtịrị ma ha bịa kwuo ịghọtara aha m ala ka itinye ọnụ n'ihe gbasara nkụzi ọdịnala mana apart from ọrụ ịgwọ ọrịa onwe ọrụ ọzọ chọrọ ka m lụọ ọrụ gị ị ga-akwụ m ụgwọ mana ọ gbasa ha n'ihe gbasara ọrịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ mma na ọnya ka nchi m nyere m ma anaghị ego mma maka ya abịatụ na let me come ụmụnne m alụdụ nsọdụ ntu a nọ na enwere m nsọ andị ọha ime ife dabidoro nsọ m asị na imere alụ alụ dị iche nsọ dị iche alụ ka a na-ekwu ọkpụ tọrọ ọkpụ alụ bụ ike a na-akpọ ọkpụ tọrọ ọkpụ ọ bụrụ na ife alụ mee na ngwurube nna gị ikpochapụ na akpụchapụ onye wụ alụ ịmalụ na ọya awụ ọkpụ tọrọ ọkpụ nwa toto ọkwụdo ọntiri akpụ onye wụ alụ nsọ wụ ife ọya awụ ime ije yọọ mgbaghalụ emejọkwuru m do si gbaghalụ m o nwezi ife anyị ji wee jụcha gị ahụ n'imejọrọ n'imerụ nsọ ewee jụcha gị ahụ ọha alụ o nwere okwu Mmirienweilo ọkara akwụkwuru mana some people na-aghọtafie Mmirienweilo ọkara akwụ kwuru na onye dị n'ele ọ ga-enwe na ọha alụ o kwuru ya na ọha alụ mana na ọ sị ha ugwu ji eme yes ọha alụ onye dị n'ele ọ ga-enwe anyị ọha alụ mana oyi ife na-asọ ntị kpọtụkpọtụ ihe na-asọ oyi na ntị ka ọ bụ yes onwe ha alụ nwoke ya akpụrụ ya onwe ha alụ nwaanyị ya akpụrụ ya ife nwaanyị mere owu nsọ ka o mere ọ nsọ ihe ọ ya emezi iwu o jekwu di ya amara ife anyị ji wee jụchi ya ahụ ife anyị ji jụchi ya ahụ na nsọ o mere ọha alụ ajụchapịa nsọ o mere bifo osikwalụ di ya nne ọ bụla alụ anyị akpụ ya alụ
mana na mmadụ dinere nwanne nke bụ arụ ka ọnwụ a ga-akpụ ya arụ bikos ọnwụ na-akpụghị ya arụ iwu na ọmụkwa nwa na nwa ya edinekwa nwanne ya. Ọ na-afụrụ ya? That is reason why ọkwa ifuru oyibo ji ọdịnala iwu ọdịnala wee mee iwu oyibo mana ọ na-aghọta ha. Oyibo ji iwu ọdịnala wee mee iwu oyibo. Ụna afụna onye dinere ọga nwaanyị akpọrọ ya were polisi kpọrọ ya kpọchie. Mba nọ ọ kama polisi asịghị na family matter. Mana polisi akpọrọ onye dinere nwanne ya kpọrọ ya kpọchie. Okwuorizm o ji dina nwanne ya. Mmadụ dule dị ịnụ nwanne na-abụ ọ bụla alụ mana ife na-asọ ntị pụtụpụtụ ọha adụ mma. O nwere ka o si asandụ na ọ nụrụ nwanne na-abụ na udo agha adụ na ngwuru ahụ mana ọ bụla alụ. Nke nwaanyị agha akpụ alụ nke nwoke agha akpụ alụ. Ka m gwa unu nke bụ eziokwu. Unu na-asị na unu na-adọrọ agị Mmirienweilo ọkara akpụ na-adọ eva mba ka unu dọgbuo onye a na-adọ esaidị onye a na-adọ esaidị ya. Wee sị ka m bịa let me clear people ka m gechara nya wụ ife nsị kelukwa n'ife a na-adọrọ agịrị this young man. Oge mgbe gboo even self n'elu kịta mmadụ na-amụrụ mmadụ nwa. Yes, oge mgbe gboo nwoke ngwongwo ya ada alụ ọrụ nwoke ngwongwo ya ha alụ ọrụ ya anụ nwaanyị jechaa agbụrụ ọ bụrụ na o nwere onye nwoke ọ bịara n'anya onye saịdị ọfụrụ na agbụrụ ya dị mma ọ bụrụ na ọ chọghọ saịdị ahụ ọ sị nwunye jee chọọ ezigbo agbụrụ ihe ezebatara m jee chọọ ezigbo agbụrụ ihe emegụnụ ihe ezebatara m na mgburu m na ngwongwo m aha arụ ọrụ eme ya ọwụrụ secret. Even n'elu kịta ọ na-eme hapụ maka na IVF dọ even IVF ahụ a na-eme ọhọ dị fa na onye ọzọ ọhụ ife dị m onye ọzọ ka a na-ewuru tii n'ahụ nwaanyị ọhụ gị nwaanyị onye ọzọ ka a na-ewuru tii n'ahụ nwaanyị. Ọ na-afụkwa na ọkawa ofe ife ahụ ọ bụla alụ ihe agwa nwaanyị dinere nwoke ọzọ ya ji akpụ alụ ọ nsọ ana nsọ ka o merụ nsọ dị iche alụ dị iche ọ nsọ ka ọnwụ onwe dị consequence dị na nsọ ahụ o merụ obodo agwa o jee megụnụ o jee kochapụ onwe ọ bụrụ na ife alụ ka o meterụ ife alụ ka o merụ na mmadụ gburu mmadụ bụ alụ na mmadụ gburu nwanne ya bụ alụ igburu mmadụ bụ alụ ịgba ha ọsọ ọchụ eje kpochapụ alụ ọbara igburu. Iwu na igbu mmadụ ife ọnwụ ike ya esogbu ife ike ya ada eso unu ọ ka o si gbatakwụrụ si adọrọ agịzi na Mmirienweilo. The young man mụ ihe ọ na-ekwu nọọ nghọta ka ọ na-aghọtachaghị ịghọtara ị na-eme dibịa gụ na ndị ichie ya da-abịakwute gị na-agba gị okwu. I just dey wonder some people na-akpọ onwe ha dibịa mana ọ na-amaghị ifewu ọrụ ọdịnala ọ na-amaghị ifewu nsọ ọdịnala. Ndị ichie a na-abịakwutekwa gị n'abalị gụ na ha anọkọ gụ na ha akpakọ werukwanụ na nwayọ biko si adọzi na Mmirienweilo na ihe okwuru the right truth ịghọtara nwerukwanụ m aka nwunye ọhụrụ bụ blọda Agu Ojukwu TV ya dọrọ na anyị mma.